Now, wow. South Africa, the too cool for my liking. What do you mean, Obodo? Onwere ebe a na phone, onwere ebe a na anu ogu, onwere ebe a na akọ ọnụ, not everywhere nọrọ. Onye bịa na nke Akpọbe mje Abakaliki street ndị Obodo a. Asị na nọ South, Obodo a dị. Boring, man. Next week I'm going back. I'm not sure on it. But I like to skip one mmadụ isi now. Na mmadụ phone ọsọ taa. Amarụ na ife na-eme. Oh! Ekwuo gịnị? Ụmụ Mandela. God bless South Africa. God bless Obodo Mandela. Ekwuo gịnị? Ikete. Mmejebeta. N'ọnwa na ndị be bi obodo ekwe ana. Nwa na inwe ya. Nwa na-eje. Nwa Mandela. Ada Mandela, Miss Mandela 2024. Nwa na inwe ya. Taa. Anọ Nigeria megene Chineke. God bless South Africa. I have a go I go no going back when you bought somewhere. Baby, you have it. Anywhere. Ha! You're better Mandela. Or you believe I go go. You're beautiful. Can't you thinking I am going? Why local landed? Funan. Ah! Funan in them. What do you wear? On Sunday. See, let me tell you. From Nigeria, I only brought around I come South Africa. You know what? As I see you, you're fine girl. If you get for Nani, baby, you for Nani. One oh, you work Kalala. For Nani, happen. Just a minute. I will for now back. Yes, just I can just land there. I can work at South Africa. What go you buy cable? So I know master so game when sika come there with the over here now forever no. Sika correct before you make mistake. Again half of media and I can cook piri. We for the high enough for Baro Mwaya South Africa also. And I need na agwa here. You want them from Ginaya. Ya mere nji agwari go okwu na agwa gị now. No pen ke tamu na ponto wa go. Je ko mamle. Imolo no na family. Mbanu mo South Africa also. Ke you mo South Africa you go see mo Nigeria na go see them. E ma chioma ya dai, chioma too. Ki fe no mebe mu. O ke na ya ala. Agwa ke na choma Paulu. Afam bu Olani Utu Olafin Chama. Happen kan na ni obasare ge. No one is knowing your South Africa. You go na lata. Obedi for ba nti wero. Ndi Igbo na anyu ufu, ndi Igbo na anyu. Eh mo nti. Na agwa gị na akọ n'elu na akọ n'ala. Anọgo m obodo a 15 good years. Wow. Ị na ihe na-agwa gị Nelson Mandela. Ọ bụrụ na ị fụrụ mma gị mpa gị ụmụ nwanne gị ịhapụ na Nigeria n'ahịa. Ọ bụrụ na ị bụ n'obi na one day na ị ga-anakwuru fa. Chaara ụmụ nwaanyị obodo a kwifuru ukwu anụwa. Ihe duru ukwu a ga-ekechi gị o. Ya kechie m. Mpa ya kechie mu. Where you are so. Ị na-ayala. I can tell you, if I buy you before. Wait, I'm coming as Igbo. Do I know you? Sorry, who are you? Are you mad? See me na agba kia now. Let them unti upana oboko mu. Okwanti tibia. Also, I not you. Also, everything is okay. Everything is not okay. It's okay. How long will you get a clone? So it's set up for now. Now leave me say he's my brother from Nigeria. Man on there below. On go over there. Oh, you're from Nigeria. Yeah, I'm from Nigeria. Oh, I'm from Nigeria. I like Nigerian. You like Nigerian song? I didn't know that you're from Nigeria. Do you know Davido? Yeah, I know Davido. He's my junior brother. Really? I swear. If I say Obio, you say Bades. Obio. Badass. I know Furi. That's my brother. And I like you. I want to take you to Nigeria. Really? To Awada. Do you know Awada? What is that? Awada, a place in a very beautiful. Really? Yes. Okay, so do you stay around here? Yes, I stay in my friend's house, just here. Okay. My friend. So do you mind maybe if we can go to your house? Me, mind. I'll blow my mind. I don't mind. Okay, we can I don't mind. Let's go. Oh! Omo Mandela. Chineke. You stay where? Yeah, that's here. Here. This house. Okay. Chineke nna. Okay, South Africa. Oh! Anna. I love it. I still don't go near Shawamo. Still don't subscribe. Chineke.